mother is a good girl. Iyawo iyawo. Ebe nne gị hapụrụla m gị, hapụrụ m nwa nwa na-eku nwa. Ọkwa n'ihe ọma ka ọ bụ. Chineke nna ya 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 mewere m ebere. Oluwa boy, bịa lee ka ị gaji atakwu nwa okorobịa gawa ha na-atakwume n'ụkwụtụ. Ọ da adịcha mma. Ele ka dị mkpa ha ka gị nọ na-atakwu n'ụzọ n'ụkwụtụ. Ọ gịnị mere? Chief. Kwụsị ụka ike agala ataka ataka dị ma. I don't like slow boy. Ịdị too slow. Ele ihe ọwụ? Chief, nwaanyị a m chụrụ, ụmụ otu oshi na-eme m n'ahụ since m chụrụ ya nnọọ, azụ ahụ ahụ. Chekwa, ị chụrụ onye nwunye gị? Ka anyị gara gba nkwụ ya last week, otu week ị lụọla ala ọchọ achọ. Olee ihe m ga-emekwa? Azụkuru mmiri ọkụ n'ugbu ogo o mere gị what to do to Nwaanyị na-aga eme ihe ọ kwesịrị ime. Gịnị ka ọ na-eme dị? Ọ gara nwoke ọdụ? Mba o. O buru mmadụ ime? O nweghị ihe dị otu ahụ adị. Ọ gịnị ya lụrụ ọgụ? Mba, m na-alụ ọgụ. O nwere otu ego isi nwede ya na onye security gị? Enweghị ihe dị otu ahụ adị. Elekwana ihe ijiri chọọ nwa nwa anyị gabere esi etufusi ego, asị moto mebiri n'ụzọ esu anyị nwụsịa. Ele ihe ijiri 2 week nkịtị ka one week dị kwada abụla saa ata ka ịlụrụ nwaanyị ma why you pursue her to go? Ọ maghị eshi o. Ọ maghị eshi. Sọsọ mmadụ na-esi. Ele otu m si alụ nwaanyị na-amaghị eshi, nwaanyị na-aga elechili m anya, nye m ezigbo nri m erie? Eh? Ụta mma m dị na-ahụ ote mma m na-esi esi nri, haziere m nri, dewere m, pasara m ọfụma. Ele na ihe ijiri lụdụ mmadụ ebe mmadụ owo temperature, ebe mmadụ owo gas cooker, mmadụ owo engine na-esi nri. Why didn't you marry your mother? Eh? Mmadụ mara esi gị hapụ ya gaga lụọ onye ọdọ. Eh, nwa m, mama, wait, hold on. We too we, your father grandfather too talk. Oh, eh, mommy is around the corner, she come to carry you. Gị chọọ ya na na-alụ dị alụ. Hey! Na chief, ana m fọ ihe anyị na-akọ na obi adị m mma maka o wee nwee otu isi kwuo ihe na ihe na-adapụ otu m si chọọ ya na mana gị nwee ike inwe ezigbo. Ele otu obi ga-esi adị nwoke si nga siri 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 onye Ị chụrụ ga-eme nwaanyị. echenjere gị ahụ. Gịnị ka ị ga-echenjiri m? Ichenjiri di ya nwunye gị ịlụrụ alụ, kụziere ya etu esi esi nri. Marriage ọ bed of rose? Marriage ọwụ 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 ebe ihe niile kwụsị? Ịlụrụ nwaanyị na ọmadụ na-esi nkịtị, ihe ụmụazị ibe gị na-eto eto alụta wọdo ezigbo mmadụ ma ya siri were esiwere ha pọtị ha afọ afọ sara ma ha esiele gị common nri chọ one week be imamote ga your ability of incompetence gị gị chụpụ ya nwa ọnụ na-ekwu ya na road ama amaala parakwa igwe gị gaa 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 jụrụ m onye m gaja na redio ugbu a gị nye gaa jụrụ nna nna Nwachukwu enyi na Igbo, gaa jụrụ ya ajụjụ. 16 good years ọ ihe ha celebrate 16th of September. Kpụrụkpụtụ ga-agba n'ihu ehi onye na-abịa dị nga ha mara sọ ọwa ajọ mmadụ. Ha biele for 16 years anọdụkụtụ m mụta nwa, mụọ nwoke, mụọ nwaanyị, ka biri tụkwa keke one week nkịtị. Ọ bụ ihe ha na-ekwu. Children of nowadays enwebeghị ihe ezigbo ihe na-esi ha n'ime apụta. They don't have patient at all. Ịgaro na 16th of September, ihe ga-eme na Port Harcourt tuagideke oke osisi na alọ ya wụ Chief Anthony Maduka n'ide mmiri ọ ga-anọ nga ahụ ya ụcha. Ndị lụrụ nwaanyị, ndị ọ ga-awụ gị soro nzọrọ ụkwụ ha gị mụta ezigbo ihe ka ọ wụzi ele ahịa, ka ọ wụzi clan chief Paulinus Ugochukwu. Ọwụ oke ọgọ, oke ọgọ nwoke a na-ada eji egwu egwu. Ihe niile n'ụwa ahụ a ga-akpọ na redio taa ka a na-ekwuzini ka ọwụ Chukwura Chukwura eke. Ei, chi nwata kwọcha akụ ọ ga-anọkwa nga. Chineke na-ekele dịrị ya ka otu Chimako Marin ụmụnna nwezu aka mpụ ya mekwara na 30, 90, 90, 10, 99 years birthday na-erubeghị 2 days ago. Ya bụ ndị nwere longevity na ndụ ha. Ụmụnna nwezu akụ na ngwa ka ozi na ichi a ichi ebe ndụ. Ee, nwunye ba ndụ siere gịrị nga gị mara sọ mmadụ gaa gaa jụrụ ndị ajụjụ ndị ahụ ndị kwesịrị ime ha oye make friendship to this woman. Ha akụziere ya ihe enwere onye pụtara n'ụwa buru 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 knowledge. Eh, bando nọ nga ahụ ma Chief Emeka Genesis, ah, dike dike eji eje mba, I salute you. Ego i nyere m the other day na burial ọ gwụkwụla. Ị ga-ete ndụrụ m ọdọ ka ọ bụzini mighty mighty. Eh, ike nga ụmụchu ọkwụrụ ụmụchu. Eh, ndị a niile ga cause many others, many other ma na valo ha ncha niile ga-anọ nga ngara ugba m wega akwụkwọ na redio sụkpọwa aha ndị a, sụkpọwa ya because ihe ọma dị mma. Ihe ọma mere mmadụ ibe gị, you appreciate it. Nwaanyị lụrụ na-erubeghị 2 weeks ga-echepụ ya maka ọmadụ na-eshi egbe eluigwe gbagbukwa ego. Ị na-achakwarịrị ọrọ ka rabbit ọcha. Nwanne onye ara ụmụnne ara ji nga ọnụ agafee nga ọnụ ke ndị ara 74 ihe anyị gụtara gị na-ezizi. Chineke nna, ekele dịrị ya. Happy marriage anniversary and your house opening to you. Nna nna Nwachukwu, gị na nwunye gị, ọ ga-adịrị ọnụ na mma. Happy marriage anniversary.